mgbe na-ebekpọ ọhịa. Ekele m otu ndọrọ ndọrọ ọchịchị niile nwere na ala anyị na-abụghị APC nọrọ na nzukọ ha nwere n'Ịbada ụbọchị Satọde bụrụ ụbọchị 25 ọnwa anọ afọ 2026 kpebie ka ọ bụrụ otu onye ga-azọrọ ha ncha ọkwa onye isi ala Naịjirịa. N'otu n'ime ozi ugo anyị n'izu ụka gara aga, anyị sịrị na ọ bụghị site na ADC, ọ bụrụ site na PDP. Ma taa anyị na-ekwuzi na ọ bụrụ na ọ bụghị site na ADC, ọ bụrụ site na NDC. Ụlọikpe mkpesi ọgwụ ala anyị nọrọ n'ikpe okere ụbọchị Tọzdee bụrụ ụbọchị 30 nke ọnwa anọ afọ 2026 mee ka amata na onweghị onye a ga-asị na o meriri n'ime ngalaba nyesoro Wike na ngalaba nke Kabiru Tanimu Turaki, maka na nchịkwa otu PDP dị n'aka otu Board of Trustees. Ọnụ na oke ya kwesịrị ịbụ ịnọrọ dịka ndị nna na ndị nne na-atụta alụ, enye ndụmọdụ ka ọ ghara ikwe. Dịka o si gbasata otu ADC, ngalaba otu David Mark nwere mmeri n'ụdị na-emeriri ngalaba nke Matthew Balagwobe maka na o nweziri ikike o ji chi ya jee bụrụ ndị nchịkwa ADC. Ngalaba otu PDP so na nzukọ otu ndọrọ ndọrọ ọchịchị niile ala anyị na-abụghị APC bụ nke Kabiru Tanimu Turaki. Ebe ọ bụ na APC amalitela ire akwụkwọ fọm aja anabata ndị chọrọ ịzọ ọkwa ọchịchị nke na-agbatalara Prezidenti Bola Tinubu ya bụ akwụkwọ, Maazị Osifo jiri aka ya jee gbara nke ya. Ebe ọ bụ na-amatalakwa na Atiku Abubakar, Peter Obi na Rotimi Amechi ga-azọrọ ADC ọkwa onye isi ala Naịjirịa. Anyị ga-agbọtụ akwa agbọ ka ọ laba n'ọyọ n'ọyọ ma anyị rụtụtụ aka n'ihe dịara otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị ka omenala, nke bụ na-eje n'ezigbo otu ndọrọ ndọrọ ọchịchị ọbụla na-enwe onye isi oche otu dịka onye mpaghara Northern Nigeria nọ na-abụ onye Southern Nigeria ga-azọ ọkwa onye isi ala. Abịa nwee onye Southern Nigeria dịka onye isi otu, ọ bụrụ onye mpaghara Northern Nigeria ga-azọ ọkwa onye isi ala. Ọ bụ asọpụrụ ya bụ iwu dịka o si gbasata Atiku Abubakar ha kwara nyesa PDP ma na-achọ ịkwa nyesa ADC. Ebe ọ bụ na David Mark bụ onye mpaghara Northern Nigeria, ịhụla ihe egwu ji rụọ Atiku Abubakar ịzọ ọkwa onye isi ala Naịjirịa n'otu ADC, maka na Atiku Abubakar bụkwa onye mpaghara Northern Nigeria. Esobe nkwekọrịta ndị nnọchiteanya akụkụ ala anyị dị iche iche nwere banyere ọchịchị Naịjirịa maka udo na ịdị n'otu
ka ọ bụrụba ndị mpaghara Northern Nigeria chi afọ asatọ, ndị mpaghara Southern Nigeria achị afọ asatọ. Ọchịchị ala anyị ka dị n'aka ndị Southern Nigeria n'ụdị fọdụrụ ha afọ anọ site n'afọ ọzọ 2027. Ịhụghị ihe ọzọ egwu ji kwesị ịrụ Atiku Abubakar maka na ọ bụ onye Northern Nigeria. Abịa sobe ọchịchị ugobere agba nke anị ala anyị malitere n'iri afọ abụọ na asaa gara aga dịka o si gbasata ọchịchị ala anyị na mpaghara Southern Nigeria. Zone South-West achịala ọ dị ka afọ 11, nke South-South chi afọ 5 na ụma, mana nke South-East achịbeghị ma ọlị. Ịnafụrụ ya na South-East kwesịrị ịbụ eze kwesịrị maka ịzọrọ ADC ọkwa onye isi ala Nigeria, ebe ọ bụ na o nwere onye South-East na-azọ ya bụ ọkwa, bụrụ na ọ bụ ọka ibe ya na-enwe ịhụnanya na mmasị ndị ala anyị, bụrụkwa ọka ibe ya na mmeso ọma nke ite ahụ n'etiti ya na ndị obodo, bụrụkwakwa ọka ibe ya n'ịlụrụ ndị obodo ọlụ n'ihe ndị a ji enyere ndụ aka, inye ha nkwado ego nakwazi ịpụkwuru ha n'ụdị nọnyere ndị ori bidoro, mere ha amara na ọmịiko, ebe ọ bụkwasị na ọ bụ ọka ibe ya n'ezi omume tụmadị na ịkwụba aka ọtọ. Ọ gịnị ji ndị nchịkwa ADC ikpe okwu aha ma e bụrụ n'obi na mgbe na-egbepụ ọhịa na udo na-akpata wee wele ọdụdụ? Onye anyị na-ekwu maka ya wee bụrụ Peter Obi, odogwu dịara mma, ọdụka na mba, onye anyị nụrụ nọzi n'ụzọ NDC, Nigerian Democratic Congress, bụ ndị jiri nkwekọrịta obi ọcha nye ya ohere ịzọkwa onye isi ala Nigeria. Anyị wee na-asịzi ADC ha sere aka na mbọ ha na-agba ka Atiku Abubakar bụrụ ya ga-azọ ọkwa onye isi ala Nigeria, ebe ọ bụ na David Mark bụ onye isi oche ya bụ otu. Udo agbammbọ wetara ntisa na PDP, ọ ya ga-eme ka ha jideta nwa Peter Obi ka ọ hapụ ịghara ha. Abụ m Chukwuma Ogbonna, onye ọma. Kedu ka ozi uga si masị gị? Mee ka amata n'ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.